Akuko Uwa na njikọta mgbasa ozi ABS. Kenem gị onye ọma jiwe na eme ọnụ nya gazere nnukwu gazere onye nta nnọọ n'akụkọ ụwa anyị n'ụtụtụ ụbọchị taa bụ Tọzdee ahịa eke abalị 14 nke ọnwa Ọgọst afọ 2025 isiokwu anyị ji wee bịa. Onye nke na-anọsite anya Orumba South n'ụlọ ọgbakọ Mebbi steeti a bụ Nwafọ akpọgo oku maka ịkwado APGA ka e wee gaa n'ihu n'ọrụ ndị nke a na-alụ. Ndị nkụzi na ndị nne na nna ka a gwara ka a gbaa mbọ wee gbaa ụmụaka ndị nke na-eme aka ekpe ume. Otu UN bụ ndị nke gara nnọọ n'ihu wetoo ndị ntorobịa ala Naịjirịa dịka ndị nke ga na-eweta mgbanwe tọrọ atọ. Zelensky bụzi onye nke wepụrụ atụmatụ ike ọpụta ndọrọndọrọ ọchịchị kpọzie oku ka enwezie udo n'ụzọ pụrụ iche n'ime obodo ahụ. Tupu akụkọ ụwa n'uju nekwe ọkpụrụkpụ ozigbo nke a ji wee bịa n'akụkọ anyị. Ndị Anambra chetakwa na ọrụ nchekwa bụ okenọrụ dịrị mmadụ niile ka anyị gbaa mbọ wee kwado gọọmenti steeti ya bụ Anambra na mbọ dum ha na-agba iji wee hụ na anyị nwere nchekwa. Onwe ihe dị aṅaa ịhụrụ wegara ndị ọrụ nchekwa ozi n'akara ntụmadị anyị bụ 5111 na 08022200008. Chetakwa na ABS TV kwuru igba na-alụsi ọrụ ike na cable free to air. Ugbu a akụkọ ụwa n'uju, abụ m Onyekachukwu Ugochukwu. Onye nke na-anọsite anya ọgbanta Orumba South Constituency n'ụlọ nzukọ Mebbi steeti a bụ Honorable Emma Nwafọ ekwugo na ya bụ ezi ọrụ ọma dị iche iche bụ nke Gọvanọ Chukwuma Soludo rụrụ ọkachasị na nkega akụnụba steeti a niile bụ nke ga-enye APGA ya bụ ntụrụugo bụ nke ha chọzuru na ya bụ ọrụ kọpụta nke a ga-eme n'abalị 16 nke ọnwa Ọgọst bụ Satọdee na-abịa na mpaghara Anambra South Senatorial District. N'okwu bụ nke ọ gwara ndị ọrụ nta akụkọ n'Ọka ka Chief Nwafọ gara n'ihu mee ka amata na ntụrụugo APGA na ya bụ ọrụ kọpụta ga-eme ka enwee mkpụrụsi ike n'uto nke Anambra steeti nakwa agamnihu ya nye nkwenye na ndị Orumba South bụ ndị nke kapụta n'igwe tụnyere APGA. Gwazie ndị nke nọ na mpaghara ọgbanta Anambra South Senatorial District ka ha meju ya bụ mbọ Gọvanọ Soludo na-agba n'imepụ ma mepee steeti a site n'ịkwado Chief Emma Nwafọ iji wee kwalite ezi ọchịchị n'ime steeti a. Ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service ekwugo na ọ ga-aga n'ihu jikọta aka ọnụ ha na otu Federal Inland Revenue Service FIRX iji wee kwalite ịdị na-atụtụ gbanyụ site n'aka gọọmenti ụlọ ọrụ nke gọọmenti nke steeti a nakwazi otu ọrụ ejensi bụ ndị nke na-ahụ maka nke a. Onye managing director ma bụrụkwazi nnukwute onye isi ụlọ mgbasa ozi ABS bụ Maazị Christopher Mall okwu kwupụtara nke a mgbe ndị otu FIRX na n'ụlọ ọrụ ya dị n'Abuja bụ ndị nke edoro site n'aka onye director ha Dr. Mustapha Akaje gara nọọ n'ihu wee kpọtụrụ ya n'ụlọ ọrụ ya bụ nke dị n'Ọka. Onye nta akụkọ anyị nọ n'akụkụ bụ Emmanuel Okonkwo ga-ewetara gị akụkọ ahụ etu o si wee chịkọta ya. Maazị Molokwu onye kọwaa na ịtụ ụtụ isi bụ nnọọ oke na ọrụ dịrị mmadụ ncha n'obodo iji wee mee ka obodo na-aga n'iru bụ onye kwuzi na ya bụ ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service ga n'iru ịlụbe isi nye ịkwụnye ya bụ ụtụ isi ndị na-alụ ọrụ n'ogige ụlọ ọrụ ahụ n'aka gọọmenti iji wee nyere aka hụ na gọọmenti na-eme ihe kwesịrị na ọ ga-eme ebe ọ kwesịrị nkwa na ya bụ ụlọ mgbasa ozi ga-enyekwesị aka ịhụ na a gbasara ndị mmadụ ozi banyere mkpa ọ dị ha ịdị na-atụ ụtụ isi ha. N'okwu ya na mbụ onye du ndị ahụ abịa ya bụ njem bụ dọkịnta Akaje kọwara nnọọ mkpa ọ dị na ụlọọrụ gọọmenti niile ga na-akwụnye ụgwọ isi ndị na-alụ ọrụ n'ụlọọrụ ndị ahụ n'aka gọọmenti etiti iji wee mee ka gọọmenti etiti nwee ike ịdị na-alụ ihe kwesịrị na ọ ga-alụ ebe ọ kpọkụzi onye isi ụlọ mgbasa ozi Anambra Broadcasting Service ka ọ bụ onye ga-aga n'iru ịhụ na ABS na-enye ya bụ ụlọọrụ gọọmenti etiti akpọrọ FIRS aka ọkachasị n'ihe gbasara ịdị na-akwụnye ụgwọ ụtụ isi mmadụ ncha na-alụ ọrụ n'ụlọ mgbasa ozi ahụ n'aka gọọmenti etiti otu o si wee kwesịe ya nakwazi inyere aka hụ na a gbasara ozi ahụ nye ụlọ ọrụ gọọmenti niile dị na steeti a. Site n'Ọka, abụ m Emmanuel Okonkwo. Otu onye ọrụ igwe bụ injinia Chukwuemeka Okeke bụ onye nke kọwara ndị nke na-eme aka ekpe dịka ndị nke nwere nnukwu ọnọtarachi pụrụ iche ha ji wee bịa ụwa. Injinia Okeke bụ onye nke kwupụtara nke a n'okwu ọ gwara ndị ọrụ nta akụkọ n'Ọka lụtụ aka na mkpa ọ dị ime ka amata banyere iche aka mgba
na ihe ndị nke na-eme aka ekpe na-agabiga ọkachasị n'ụwa tata bụ nke nwere ọtụtụ ndị nke na-eme ya bụ aka ekpe. Ọ gwara ndị nkụzi nakwazi nne na nna ka a ghara ime ka ụmụaka ndị a na-eme aka ekpe nwee nkoropụ obi mana katọkwazi ya bụ mkparụga nakwazi mwezuga bụ nke a na-ewezuga ha n'akụkụ ihe metara omenala n'ime ala Naịjirịa megide iji na-eji aka ekpe wee na-anara ihe maọbụ na-enye ihe. N'akụkụ nke ya ka Maazị Obiajulu Soke onye isi oche ngalaba otu Ratawu na Anambra Broadcasting Service gara n'ọnụ ikwu wee kwuo na ọ bụ oge a ga-eji wee gbasa ozi banyere nya bụ ihe ndị nke a na-agabiga site n'aka ndị nke na-eme aka ekpe ọkachasị n'ụwa tata bụ nke anọ n'ime ya. Otu United Nations bụ ndị gara n'ihu wee tozie ndị ntorobịa nke ala Naịjirịa maka etu ha si wee bụrụ ndị nke na-enye aka wee na-eweta mgbanwe bụ nke a chọrọ kata ma iche ka anya bụ mgbanwe bịakwute ha. Onye nta aka anyị bụ Ekwi Ajide bụ onye ike ga-ewetara gị aka ahụ. N'okwu ya n'emume ụbọchị ụwa nke ndị ntorobịa na Abuja bụ ndị UN na Ministry mmepe ndị ntorobịa hazikọtara ọnụ ka onye nnọchianya UN na Nigeria Mohammed Fall kwuru na ndị ntorobịa Nigeria n'ụlọ na mba ọzọ egosila ihe ọ pụtara bụ ahapụghị onye ọbụla n'azụ. Ọ gwara ndị ntorobịa ka ha nọgide na apata na-ekwu okwu ma mee ka anụ olu ha ka ha wee nwee ike ịgbanwe kọntinent Afrịka n'ụzọ dị mma. Minista maka mmepe ụmụaka Ayodele Oluwande kpọrọ oku ka eguzebe otu a ga-eji jikọta ndị ntorobịa ma nye ha ohere iji mee nke ọma, si na emume ahụ bụ akụkụ nke mgbalị ime ka ihe okike ha bụrụ nke eji emeta mpaghara Afrịka iji ruo ebumnuche SDGs tupu afọ 2030. Site na Abuja, Princess Ekwi Ajide, Akụkọ Ụwa, ABS. Ugbu a aka anyị na mba ofesi, President Volodymyr Zelensky kwugo na mba Ukraine nakwazi ndị ya na ha jikọtara aka ọnụ bụ ndị nke ga-agba mbọ were ekpomọkụ tinye n'isi mba Russia na iweta ya bụ mwakpo nke a na-eme n'isi njedebe dịka a na-ekwu okwu maka ibelata agha n'ime Berlin ma bụrụkwazi dịka ndị ndu nke Europe nakwazi onye isi ala nke mba US bụ Donald Trump nakwazi na ya bụ isi tebụl wee na-ekwu okwu ahụ. Ọ gara n'ihu wee kọwaa na a ga-akwanyerịrị ekpomọkụ n'ahụ ndị mba Russia maka iweta udo ma bụrụkwazie ndị nke ga-agba mbọ wee mụta ike site n'aka ihe ndị nke agabigara site n'aka mba Ukraine nakwazi ndị ka na jikọtara aka ọnụ wezụga nlafu n'akụkụ mba Russia. Gbakwunye na ka ọ dị ugbu a na onweghị ihe ọbụla na-egosi na mba Russia bụ ndị nke na-akwadobe iweta n'isi njedebe ya bụ ọgụ bụ nke ha na-anọ. Zelensky bụzi onye nke nọ na Berlin n'ụbọchị Wednesday maka ikwu okwu ya na ndị ndu ndị mba Europe ndị ọzọ dị iche iche ya nakwazi Trump na-achị mba US na ya bụ ọgbakọ bụ nke ha na onye isi ala nke mba Russia mere bụ Vladimir Putin. Onye ndu nke ya bụ onye mba Ukraine ga-agago n'ihu wee kwuo na ya na otu ọchịchị ya bụ ndị nke nwegoro mkparịta ụbụbọ karịrị 30 n'ọnụọgụ ma bụrụkwazi ha na ndị ndu mba ụwa ndị ọzọ dị iche iche nakwazi nke wentere isi banyere okwu dị etu a ma bụrụkwazi etu a ga-esi weta ya bụ ọgụ bụ nke a na-anọ n'isi njedebe n'ụzọ pụrụ iche. Ugbu a aka anyị na-egwuregwu otu egwu bọọlụ West Ham bụ ndị nke dị njikere ugbu a iji wee mmeghachi mma ha n'ọbọ na mmasị bụ nke ha nwere iji wee zụtara onye nke na-agbara Super Eagles etiti bụ Rafael Onyedika ma gbasawezie nwa amadi na-agba etiti nke mba DR Congo bụ Nga Ayel Muku. Dịka esi weta nyaba aka Onyedika bụzi onye nke kwuru na ọ kpara ike dị egwu na Club Brugge ma bụrụkwazi eri o ji wee sonye na bụ otu egwu bọọlụ na otu egwu bọọlụ ọzọ bụ nke o si na ya wee bịa ya bụ njem afọ 3 gagoro aga. Ya bụ nwa amadi onye nke gbara afọ 24 bụ onye nke na-agbara otu egwu bọọlụ ahụ etiti ma bụrụkwazi onye nke kwuru na ọ kpago nnọọ ike dị egwu na Club Brugge, tinyekwara na ọ bụgo onye nke kwuru n'aka agbakarị agba ma ọ bụ na enwe asọmpi na ya bụ otu egwu bọọlụ. Mmasị nakwazi eme mma ya bụ nke mere eji wee na-etinyere ya anya mana ka olulu afọ gara aga ya bụ onye Super Eagles bụzi onye nke kwuru ga isonyekwaziri otu egwu bọọlụ AC Milan. O mechaa dịka ya bụ ọzụzụ agabeghị ganye na-eduru Yusuf Fofana bụ onye nke si na Monaco wee zụrụ dịka o si wee gbatakwuru ugbu a
coach Graham Potter bụzi onye nke chọrọ onye kara aka ga na-agbara ya bọọlụ n'etiti dịka West Ham gara n'ihu wee na-enyochazi etu ego ha nwere n'akpara iji wee mara onye ha ga-azụta ka ọ dị ugbu a dịka Sacha Tavorelli si wee kọwaa na ya bụ otu ogo bọọlụ bụzi ndị nke wezigagoduru onye dịka n'akụkụ na aha ndị nke ha chọrọ ịzụta ka ọ dịzi ugbu a ndị ọkachamara na ozibu nke ha wetara kọwara wee sị na ya bụ klọb ka ọ dịzi ugbu a bụzi ndị nke na-achọsi onye nke na-agbara DR Congo etiti bụ Muko. N'iwetazi akụkọ ụwa tata n'isi njedebe sonyere ụlọ mgbasa ozi ABS n'akara mgbasa ozi dị iche iche o ji wee nọrọ n'ikuku n'ọba ozi anyị nọ na www.absradiotv.com. ị ga-akwụkwọza ya na YouTube n'akara ABS Radio Television. N'akara ndị ọzọ dị iche iche ji wee nọrọ na mgbasa ozi anyị ị ga-enweta anyị na ABS Radio Television na Facebook na Instagram nakwazi X anyị nọ na ma ọ bụ na-epi ya ABS Radio TV. Ugbu a bụzi isiokwu na aka organizator na mbụ ka mere ka ịmata na onye nnọchite anya ọgbanta nkwado Orumba South bụ Nwafọ akpọgo oku ka nkwado APGA iji wekwu na ọrụ ọma nke a na-alụ na steeti a gawanyere n'iru. Ndị nne na nna na ụmụaka ka a gbara ka a gbaa mbọ fụ na ha gbara ụmụaka ndị nke na-eme aka ekpe ume yara na-enye ha nkoropụ obi. Otu jikọtara mba ụwa bụ ndị nke toro ndị ntorobịa ala Naịjirịa etu ha si wee bụrụ akụrụngwa na-eweta mgbanwe n'ụzọ pụrụ iche kata ma iche eche. Zelensky na mba ofesi bụ onye nke katọrọ ya bụ atụmatụ nkewapụ ndọrọndọrọ ọchịchị kpọzie oku maka iweta udo n'ọgụ dị iche iche bụ nke a na-anọ na mba ofesi. Ebe a ka akụkọ ụwa anyị kụrụ ọnụ. Abụ m onye Kachukwu Ugochukwu wee na-asịsị gị dị ejedalụ maka isonyere anyị ka emesịanụ.